Only my good child, I got George here. So all power belongs to my God. Look at this spiritual exercise. How about that? Here he may go. What is it? Akwa Tiwara Aki. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na Akwa Ọkụkọ Tiwara Aki kwesịrị ịhụ ya. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu onye ụkọchukwu, onye isi ụlọụka nke a kpọrọ Heavenly Covenant Sure Church International ma bụrụkwa onye nke eji Master Key Family wee mara, apụtala ma mee otu ihe ngosipụta bụ nke o ji wee na-akọwa na ihe ọbụla nke butere aha nwa dibịa Akwa Ọkụkọ Tiwara Aki na ọba na-aza na ọ bụ mụrụ anya ahụghị ụzọ bụ nke a kpọrọ the more you look the less you see n'olu bekee. O mere nke a n'otu ihe onyonyo nke o zipụtara bụ ebe o wepụtara akwa nke ya ma tiwaa akị bekee atọ. Dịka o siri kwuo, ọ sị na ọ maghị ihe mere Akwa Ọkụkọ Tiwara Aki ji wee na-ewere obere ike nke o nwere wee na-akparị ndị ụka ma na-akparịkwa ndị isi ụka, dịka ya bụ nwa dibịa kwurula n'ụfọdụ ihe onyonyo nke o mere na mgbe gara aga, bụ ebe ọ na-ekwu na imirikiti ndị isi ụka a na-anụ aha ha taa na ọ bụ ya nwa bụ Akwa Ọkụkọ bụ nna ha n'ime mmụọ. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Enwere ihe some people gara and I say Akwa Tiwara Aki. All this thing is onye awogburu. When we have say fake, let me just fake, you say original to your people. This 2023, our people, we are going to give them the original. Please, look at this exercise now. You can see very well. This Aki, this Aki. Watch it very well. Akwa Tiwara Aki. When they are going to use small means, they make the kingdom in sorts. Because this is many of the churches, many of the pastors are getting religion. Somebody use the low power. Just the small means string the you know. Man, because in the emerald, Nasa Akwa Tiwara Aki. This is the pastors power. And the erosion and church. Jehovah said, I will shim it at that. They would die in a way, but under hand no neru. God was again the king of all principalities and powers. So everybody knows the Master Key Family. Oh no, my good child, I got George here. So all power belongs to my God. Look at this spiritual exercise. How about that? Here he may go. What is it? Akwa Tiwara Aki. And then I own that all the more you look at this, you see. Come and see the power of God in action. You making noise, this like okay. When you're here and I ask somebody, when you're here and I eat to move here, I make a miracle. Akwa Tiwara Aki. You make noise, you make church, this sort of make pastors, this sort of see the power. Who gave you power? You have power. More than any area, but more. Man, I'm not going to go on Master Key Family. Even tell you now, but any and the honey, Manu, what in our local medical came in the on Akwa, several buckets. Oh, Oshiminata, that sea flow. So you don't insult church. And when the pastor or remain insult, you can just call the pastor's name and be insulting that pastor. Let me say almost half of the churches are their boys and insults. Let that not be repeated again. But that means we delay go the people captive. We delay deceive other people to go Akwa Tiwara Aki. But they miss it. Look at that. They missed it. Only the Naza Akwa Tiwara Aki on your man. That's it. The more you look, the less you see. Many of those clips just follow our profile. This 2023, be careful. But no one question I got their church. They can any opportunity. When you name all these things, you need the reality of Need to be coming to church and glorify God and say, God, thank you
Because he's the God of the good, he's the God of the bad. Oh, you don't know chance when I make this thing, but the thing are giving out too much. That's why we need to tell the people the truth. Check 100 other people. So stop that. So tomorrow, this Sunday, you are invited. Anyone watching this video, wherever you are, share it now. Let him reach all over the world. Share it now. You are invited in our church here, Nazi, number 3 bus stop. Heavenly Covenant Church, Master Key family. One Nazi man at a time. All other powers. The earth is the Lord and the fullness thereof. You are listening to the man of power. Power in your children department. And our children department power. Erosions. And when they go out, I say, follow who know road. You can only show somebody the road. Jesus said, you will know the truth, and the truth shall set you free. This thing now, what you need is to know the truth. And as you know the truth, the truth will set you free. That is the word of God. You will know the truth. Wisdom. As my people are perishing because of lack of wisdom. When you know the truth will set your life free. Thank you, and God bless you. Ọkwa ịhụla ya bụ ihe onyonyo. Onye ụkọchukwu Master Key ekelekwa m. Mana otu ihe ndị ụwa bụ ndị na-egere akụkọ ụwa m si ka m mee ka ị mara bụ na mgbe ọbụla gị ma ọkwa na onye ọbụla chọrọ igosi anyị ụdị ike dị otu a, mgbe ọbụla unu mechara ya ma kụwacha ya bụ akị, wepụkene ike itinyere na ya bụ akwa iji wee kụwa akị ma kụwara ya akwa n'iru ihe onyonyo ka anyị mara nke anyị na-ahụ. Gị onye ụwa, gị onye na-egere akụkọ ụwa m, ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edere ya ebumnuche gị nakwa etu isi hụ ya bụ ihe onyonyo nke ikiriri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Onye asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwa tụsawara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma ozugbo. Onye nke m, udo dịrị unu.